onye a ji mmiri na akwamozu a niile aha ya bụ Ọgbanje. Biko kpọgoro ya afa gị. Okay, ijele Igbo ukwu a na-etu gị Ọgbanje mmiri. Ọgụwa ji mmiri niile a na-ezo gị a ga-ezobe ebe a kemgbe ụnyaahụ. Ị na-eji mmiri anyị ezu atọl na mmemme niile a na-eme. Ewekwana ya ebe. Okay, ịbụ onye ọrụ mba Isulo. So mmiri ị na-eji na ọ si n'akara aka gị ka ọ bụ ị wetara n'ike mpa gị? Ọ mara gị ama? Okay, otu esi eji mmiri na ego ole ka ị na-eji eji mmiri? Mgbe m bidoro ọhụrụ, m ga-eji mmiri 5,000. Ihe mmiri ejiji 25,000. Okay, oge ibido ọfụrụ ị na-eji 5,000 na-eji mmiri, mana ị na-eji 25,000 na-eji mmiri na. Okay. Mmiri anyị ezu ebe a na-eme mmemme owu ike izo anyị isi ọ mara gị ama ọ dị n'ime akara aka ga-abi. Okay, ya obodo ọbụla dị iche iche ị ga-aga nwe ebe a jie mmiri. Ngwa kpọrọ ndị ụwa fon nọmba gị ka a nweta fon nọmba ga-eji enweta gị. 081 56 119 992 28. What is the number? 081 19 28 229. Ihe ahụ nọmba Ọgbanje mmiri. Onye ọbụla na-eme mmemme n'ala Igbo, obodo ọbụla ị na-eme mmemme kpọọ Ọgbanje mmiri ka o jere gị mmiri ma ọ bụgodị n'udu mmiri ma ọ bụ n'ọkọchị ọ ga-eji mmiri anyị ezu.